I just be for no dogu when I pull a fee. I just be for no dogu when I pull a fee. I just be for no dogu when I pull a fee. Oh yeah, yo. I just be for no dogu when I pull a fee. I just be for no dogu when I pull a fee. I just be for no dogu when I pull a fee. Let them show face. You get it, I'm getting it now. Let them show face. You get it, I'm getting it now. Watch ya, you wanna go now, what can I do? Watch ya, put him out to know the cha. Sir, well, it's a no name. Odogwa dojo, if any 100 carats, swagger na poko, and want me 100%. Fat a lip on my cassette. Chief priest the ball too much in news ye jebana net. If I believe the measure katata dikechi, I know from one net gauge, just a solo boy. I don't want money. Yeah. Oh, no, why are you? I want to do. Most want to do. I don't want to do. Yes, I don't get it done. I don't want to do. When you want to, I don't want. I have that's my much. When you want, I don't want. Only one out there. Only one and go. Oh, you're the neighbor. I don't have to write it more. I just got to do my I just be for no dogu when I pull a fee. I just be for no dogu when I pull a fee. Yeah, it's a low Africa, and I go up on yes, on your lewa. Okay, back, but large about accountable lava. Overlord, not the mafia. So, I guys don't need to net faka. Everybody at your back. I'm going to give him all your cook special effects. Your baby, which are living. Ya que bueno transfer 10,000. Matuta di mane no wane jirege go wane akwa king akwa metuta janja akwa matuta di mane no wane jirege go wane akwa metuta king akwa metuta janja akwa metuta ai takudo kai ron Oh, Madu. I don't know why they support our sister. Yes, so see on what to we are no matter for change. Oh, my God, I can't tell you why I jalona. Unaye muna kokwa. When unaye muna kokwa, unaye muna. When unaye muna kokwa, unaye muna kokwa, unaye muna kokwa. Ayala kokwa.
Onemanya Kobolada. Onemanya Kobolada. Onemanya Kobolada. Onemanya Kobolada. Wotani kaime. Onemanya Kobolada. Wotani kada ni mucho. Onemanya Kobolada. Onemanya Kobolada. Mami, what does it go? It was a cat in that. Because the vegetarian one nothing. What do you go to?
Hiwagam, Awam Metodam, Awam Metoda, one day, Jama, one day, Awam Metoda, Manelo, Metoda, Awam Metoda, one day, Jama, one day, Awam Metoda, Manelo, one day, Awam Metoda,
One man now can catch now. Ozi, abata all your private school. Camera here. It's a thousand bonnet in me.
Iba ya gara tar mazo. Awala eta. Ewa, ala wolo fuko. Ya tu toke. Okay, no Tony. Okay, na ye jinaka. Kero kene ya atira no moto ri dia la. I want point. I want charge. You wait here ni tu moto ri dia la. Ahora me amja. Ana. Na mo ta mi na ka. Agora que agora vai ter que Ei. Olha. Agora estamos. É uma mano. Ele quer dizer nem né, tipo. Olha mano botar da dentro. Aga na poporo. With them ya. No, I want one of them for the talk. What are you married? Also, I didn't know. I don't know. No, I can't let you be. But I can't. And let the people have and then I'll go. Yeah, name. Don't get money. I be at all. Don't even want. If you are here, you form a guy. I see chicken up the league. And then I bet you long. And everyone with him, that's all. You have done it. What you wish? At the moment, I'm going to back. I'm going to be back. When you go now. I don't have line in the month. Where did I come? I think we should get to the league. Let's look at the name. Let's not have it alone. Mamma will have I'm good on there. I have a way to give it all. I don't even know how to go. I didn't work at them. They will work at them. No, I'm not going to be a question. And the teaching, not a teaching. Oh, when you check and talk, I and hope to me. We never. Mama, it's a moment. I can moon. No, I never. No, I watch a release. I'm not. One. Oh, you are. And then to break his hand. Well, we open it.
ọ ya ada anyị mma ma ọ bụrụ na maka ndị nwere mbara erike ụlọ akwụkwọ abịa ịmakwala bụ onye ọrụ anyị ma afịa kedu abịa imekwa ihe jebupụtara ego nke ọzọ kedu onye ịchọ na abịa ọ nwere aba eweta mmadụ ọmụma chịta ndị nke anyị anyị baa na palọ emerebezi chara na-eme ibe dị maka ọrụ ndị ọkwụ ndị ebe mgbe ọkwụ metọ pensụl na obi nwere n'ime ekele m ihu m bịa bụ ije mmiri ọrụ ije nkụ n'ọka ọ gawa agawa ka anyị nọ ya ndị be anyị bụ ndị ime agụ na-eje nkụ bụ ahụ mgbalaba ọnwụ na ọnwa atụ egwu a sị m chere ụlọ ọjị nna ego wee lụọ ụwa ọjị ego ni onye nze n'ebe Oye kere ibe niile ọ gị kere ụbọchị taa ọ gị mmadụ ego ata ọ kere ihe anyị gara imeta ime ebe a taa ọ ya agasị ajọ mmadụ ala if I didn't need anambra bom me oyo na abana onye anaba ananimo ana egbe mbu nimo anambra be aya do ya mma amunyo na dale ba yo na eja ngbe na no ma ka ina fu ni mo ma do ko je na ke anu mo malo aba ya ba sai mo ba ya o na wa ya ri ona wisa on wa tulu mo so wa tulu o na bele o na wa tulu o ni na dani o ko no mo no o yi ko mo na so adon ma abia ba sai to oje o yi ba wa ara adon ma o yi mo le awude o mo ja o na mo le anka ko o yo awude na egwu so ka ko mo ko ja ni adon adra ni na mo ah Jesus Christ bo ni mo
Okay, what I will look at that. Tell me what to do there now. What's the Ni ma kana mu. No. Ni ra te mu go tu. Ke be e una no na mai. E una no na mai di ba. Ke be una. To de be. Rai wa ma ta mo wa. Bu bu. Nto mo ma ba mo zo ke mo zo ya. One time I was well. I went to the Sunday. Why not be a woman go over? I did it. I had a cook on it. And I quite will like that. I was down 1 million on what I done. 1 million. 2 million. 3 million. 4 million. 5 million. 6 million, 7 million, 8 million, 9 million, 10 million, 11 million, 12 million, 3 million, 2 million, 2 million. Ada kami ni. Kau tak mahu. Kana kan bi 10 million. Abe o 17 aka wote mo 10. Eh bi rim tembi ba. Ko. Mpe ba kwa ba. O ko go wo ka wo. Aka no we do. Na. Kuzi mo je mbale ya chawe na mbia tomorrow kan collect. Mama mo iwo de ka ya emuchi. E kwa na kwa atu anyo ai maka isi ma bia. Ya bu ka cho. Makaliza itine ego che ebe ona majule ego owu. Itine ego che nyewe tie me. Emi bana be. Oh. Baba onye ju odo che ka onye ju nko owu ka mami adi. Igo le go. Ayi be le go. Emi bana ega mi o ge ebe ugbo ego. Kofuna. Kana mbe
Anyị anwụkwekwe ndị nsi mozi pasịkwa emoziri nne na enyi ya na 15 million awata ikwu fata kakwa ahụ ka nya isokwa dị odoka na ọkịwara m aga na ntụpụ atụ a tiri ịgwa ọgwụ ọmaja ikwonyere a tụrụ ọrụ ka imezu ebe enye iwe nyekwa obi ego ọwụ mosie ike obi ego ọwụ ewere ya chụgharị m azụ ọzọ ka m kwudo nwoke na anya na ọjị mkpọ onye eme iwe 20 million emezugo obu adagbo ịrọ ka ị na-egwu ka onye na-eri ji mmiri ọkụ ihe mmadụ bụ ada nwaanyị ụnụ na-enyeju ya ahụ achọrọ m gị ngirigbi ọgụ na mgba ebe a kere m unu ebe anyị ma mmanụ ọ na-eme edibe ebe anyị na-adị ibe ada emegwu ya ka esi eme ebe anyị nọ na ya bụ obiọma obi aṅụrị ọ ndị ote ka egbe ji enwe ọkụ ndị ote ka nwanne ji amụ nwanne ya ndị ote ka ejikwa amụ nwa maka dalị ndalị m na-atọkwu m onwe ụtọ ọnwụ na ọ nwụrụ onye ọ na-atọ ọ na-atọ m abasị na ọga anyị ndị be anyị ziri mozi azụ obi akụnụba gide were ntaba ada anyị nwaanyị anya abasị akwaghị gị n'udo nwa ya ka i were zụtagbuo onwe ibe gaa ọ na-abịa eji n'aka dezie onye nke ete abatakwara ego jite okpunye rukwa ebe otikwa ada anyị nwaanyị ibe anyị bịa ịnụ gbuo anya achụrụ abịa so na anya onye abịa gbuo anya ozi adịghị asị m mgbaba nkịtị gbagbagburu na ka m gwaba Enugu ekene m Bianụ Zụanụ ụmụnụ Zụanụ ndị be anyị sịrị ozi eziri ụlọ ọkụ olugbe chukwu amụgọ tupu wee na-asị na ọ ya atụrụ anyị niile n'aha Jizọs Kraịst alụ mkpọrọ ego dị na aka ịlụ ka ịkwụsị na-ejere ya tụrụ imedobe mmiri mba were mmanya ekpe ekpe mmanya ekpe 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 ebe ọ bụla wee nọ Chukwu na Okechukwu atụ m ebe unu anọ na ụmụ ya gara akpụ ụlọ elu ebe unu fụọ elu bata unu ya gara atụtụ ihe oyi na-eri ibu na eri ara aka unu mana unu na-enweta ihe unu ya gara ochite nne na nna anyị niile nọ ebe a ngwa na-edo unu anya ọba bịara unu ya gara edote anya atụ na adụrụ unu mma na eke dụrụ unu mma na oye dụrụ mma na afọ dụrụ mma na nkwọ dụrịkwu na ibe dụrụ nwanne na ihe niile atụ adụrụ onye ọ na mma ọ adụrụ n'ime dụrụ enugwu mmanwụ mana ihe bịara ile ọ bụ ije mmiri ọrụ ije nkụ ọ bụ olu igwe olu ibe anyị na-ebe ọya gere anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ọnụ na ọjị ile m onye ọzọ Chukwu abịama ọkasị akasị onye ike niile dị n'aka onye mee ka anyị ndụ n'ala ndị dị ndụ taa
ihe anyị na-eme taa tupu ka ọ na-eke ụwa ọmago na ọ ya adị eto anyị wee na-asị ọ ya adịla enye mma dịla onye ana mma egbe bere ugobere nke si ibi ebele ya zikọ ebe oyi ihe anyị na-ekwu bụ na ndị be anyị si na akpa ọrụ na nkọtụkọ na Enugu ukwu na Enugu ọ dịgokwa mma ọrụ ugo mmiri ọ ya bụ anyị wee na-asị Chineke anyị ekene gị na-ekenekwasa gị ihe niile dị ebe a nke oriri na nke ọṅụṅụ anyị ga-eri ya ṅụọ ọya atọ anyị atọ ọya arị anyị arị karịa mana anyị ga-erite ogologo ndụ na arụ isi ike n'aha Jizọs Kraịst bụ onye bizie nwa ya nwoke ka ọ nwụọ ọcha ịchọ obere itinye mkpọtụ ego ka ebi nna m nwa enwetago ụgbọ ọnụ ịrụ agba itinye m ọ na-aga m aga na What about
Yes.